eze mmụọ aka ji ọwọ eke Enugwu-Agidi anyị ekenekweghị iwe na-aga ka esi wee kwado ya tata wụ nchịkọta olili Opoto nke arọ a iwe ọ gakwa ka esi wee kwado ise ụmụ nwa na-atụgasị ya n'ụbọchị taa anyị ekenekweghị aka ji ọwọ nke Enugwu-Agidi DJ daalụ ụbọchị taa Opoto na-aga almost na mmechi kedu ka obi dị gị? Obi amaka m nọ ibe ekwu ka a na-eme obi dị m anwere okwu ndụmọdụ ị na-agwa ndị Igbo maka idebe omenala Igbo
ana m agwasiri ike na anyị ekwere ka omenala Igbo na omenala ndị ọcha dịrị na ba na-eluzi eluzi so nke ndị Igbo anyị anara nke anyị anara ndị ọbụla kaba arụ ka a na-eme ibe eji malịba Opoto a bụ nnukwu ibe ngosi ka ọ bụ ibe dị aga ọkụ iji kede Chukwu na onye n'aka ma wee mechacha ọrụ ugbo eme nke ka aga kedezie ya ka anyị wee banye n'ọrụ ugbo nnukwu ibe na ndọrọ nlozo onyejesie ma ọ mara obe nne ya n'ife eme omenala Igbo amaka ọ na-abụ ejesi anya afọ ụmụ nwanne ọ dị ka mmadụ esiri ebe wee pụta mana ife omenala amaka nye ọ na-abụ omebe ndị mmadụ dị ka ọ ga-ezi si na ụmụ nwanne ya bịa fụ omenala ndị befa ọ bụrụ ife ya na a na-eji eme ebe egwuregwu so ọ dị mkpa isi ike onye na-agbalị ọdịnala asị onye fugolo ụzọ mara na ndị ọcha nwere omenala kedu ọdụmọdụ na-enye ibe anyị ndị kpatakwala ego fugolo ụzọ ka ha na-analụta ụlọ na-akwado ibe a na-eme ife dị n'ime ya bụ nọọ afụrụkwe mgbe oji na aka ya obi gbadata bịa jiri anya efu mgbe na o nwere ife dị ka omenala anyị nwa omenala na-adị n'iche n'iche nke ndị na-elofa nni mana nke anyị ife dị ka ya dị nke ka dị n'oriri ọpụta anyị ka ebido ebidoro ụnyaahụ maka adị ka ọ ebido wee ruo izu on Sunday ka ọ ya end so na a na-emeri every March nna mụta nna m bụ the first person mmeri izizi ya bụ Opoto bidoro ihe na eke ahụ a na-emebe 1900 akarị emeri 1900 so na mgbe ahụ nna m bụ onye isi nna mụta nna m bidoro ya izizi wee mebe ya weke o wee na-akụzi wee ruo kịta wee rute nyawa arụsị wee bịakwa na-atọ ọnụ wee bịakwa nwa m so na maya ajụrụ n'ibe nna m adatụ wee bụ nye Nwankwọ so na ya wee gaa na ndụ a nweta onye nọ ndụ Nwankwọ anwụkwuo so na ihe njem ya oriri ahịa ahụ ibe a na-eri ka ihe olili a na-akọwa na maka omenala ndị Enugwu-Agidi ibe ọ na-akọ omenala ọhịa ka eji eleta omenala Enugwu-Agidi Opoto ụwa niile na-anwe ụwa ya na-anwe na-aghọta ka ebe ọ na-akọwa ka ebe dị Opoto na-akọwa arụ ego arọ ngwara n'Igbo anọ m n'okwu eke maka tata ka anyị na-ebido Opoto ọ tata ka akakalaka ji agbaji aka tata bụ nke bụ Opoto ka a na-eme nke bọzi na-azụ na-abịa azụ ma echi agbawa egwu tibe igwe gba akpagharị
n'ọtata nke bụ omume na-eme. Ọpụta bụ nnukwu olili ụfọdụ na-abịa olili omenala eji mara Enugwu-Agidi. Ya ka eji wee mara Enugwu-Agidi. Ọnọdụ ka ya na-aba arọ ọbụ na-enwe celebration for ibe ọma, for ibe akụ akụ, ibe enwe ma ndụ ma arụ isi ike. Onye ka anyị nọ n'ime ya. Kedu ife ị nwere ike ịgwa anyị a little about Opoto? Ọnwere ibe m na-ekwu about Opoto maka mara m mgbe o bido ma mmakwu mgbe ọ ya akwụsị ọnwa egwu mgbe ọ kwụsị na Opoto ji aka ya ekwuru okwu ya o ji aka ya ekwuru okwu ya maka onye si ka ọ bụla anya ọbịa ụlọ anya ọpụta ebe mmadụ ị na-anya odetu esi fụ gị anyị pụta gị so onye jepụrụ ejepụ kedu ihe ị nwere ike ịgwa anyị maka omenala omenala Igbo dị ka ọ na-emezi ọnụna onye sị na ọ na-ana ya nawala onwe ya mana ọ na-anara n'anya maka ejegbo m olu jee ịbụrụzi ihe mgbanụkwụ ịbụrụ atanị mgbanụkwụ ịbụrụzi atanị mgbanụkwụ so na onye si na ile na-ana ya na-anala onwe ya ibe mmadụ nwụrụ ụwa ka anyị na-eme and ibe anyị bụrụ n'anya nna anyị bamechara onye mere ihe nna ya mere abụrụ ajọ ibe oge nna m nọ ndụ ọsụkwa ya bụ na ọ nọ Germany because an international man ibe biznes ọbụla ọ nwere na wiki a ibe ọbụla ị na-ekwu ọ na-egere ntị nọ Enugwu-Agidi ka ọ na-eje fọ ibe wee sikwa Enugwu wee bịa Enugwu ka nsikwa bịa n'ụtụtụ a ka m bịa nye eke ndụ maka na o luru ya. Kedu okwu ndụmọdụ na-enye ụmụ ikolobịa na ụmụ agbọghọ maka olili Opoto Enugwu-Agidi? Okwu ndụmọdụ na-enye ụmụ ikolobịa ma ụmụ agbọghọ Enugwu-Agidi ma ụmụ agadi nwoke n'okwu n'ime ya na-eme alụ onye ọbụla pụọ n'alụ welu nwayọọ maka na igwe niile ya eje n'ụzọ Opoto anụ nwa a na-elikwa n'isi welu nwayọọ wee lie nye maka ọ nwere mgbe ọ dịchi ụdị anya ọkụ a na-emebe dị aṅa na-eti ma mmọnwụ na-anụ ma ọgụ na-eme ma gbago gbada mana tata ịbụ na ọkwụwụ iyọrọ iyo anyị jizie nwayọọ nwayọọ ka nna ekwuzi ebe ebe a na-eme n'ụbọchị taa n'Enugwu-Agidi bụ na ibe nne Opoto ka a na-anwata a na-akwadobe ka a esiri Opoto ma nwoke ma nwaanyị enye ọbụla dị n'Enugwu-Agidi na-akwadobe ka a esiri Opoto taa dị na-eni nwa wee ke ma ọ nọ n'ezi ma ọ nọ n'ụlọ ndị bata anyị ma ndị si obodo oyibo bata taa dị ka ya nweta ibe nne iwe anyị eri taa dị iwe anyị eri bido echi anyị ebido taa ibe wee ruo mbọchị ụka na Opoto onye jide onwe ori Opoto jee chọọ iwe ya ememe ma ọ bụrụ na onye si ka ori Opoto nje na abamọịtọ okotele onwe okwu o ejiri Opoto nje na abamọịtọ na mụnwa
ọpụta Enugwu-Agidi bụ olili a bụ eliche aba n'ugbo. Olili eji eme ya, olili eji ekene Chukwu maka elibere onye ọbụla chiri bịa baa ọnya bụ isi ọpụtọ. Ma ụmụ nwoke na-achọ nwaanyị anatakwu n'ọpụtọ, na-achọ ụmụ agbọghọbịa ya. Ụmụ agbọghọbịa na-abịakwu ọpụtọ na-achọkwu nwoke ya nụwa na onye ọ dabanye na ịbịara je kalịba ebe a na-edete n'ọpụtọ. Ọ Thanksgiving n'ọnụ oyi. O nwere iwe dị ka iwe dị iche na ọpụtọ nke arọ na nke gara aga? Ọpụtọ arọ chapụrụ na chapụrụ. Naanị nwa Chinemere naanị Okoye egbe a na-agba egwu, naanị ọzọ omenala mmadụ chiri anụ, naanị ọba Nnọbịa Igbo ọgụ Nnọbịa ma ndị ọhịa m aka na chemba from New York. Ya ọpụtọ arọ ọnụnwa bụ kalịchalị mmadụ batara nne mmanwụ jukwa eju. Ọpụta nke arọ ọmaka. Thank you very much, sir. Ife dị ka ife na-agwa mba ndị ụwa in terms of ime uphold omenala Igbo ka ọtụtụ obodo ndị iche iche ọ na-awụ ndị kpatazi ego asị na omenala Igbo bụ iwe ụmụazị arapụzi anya ka ebe nwere ike ịgwa ndị mba ndị ọzọkwa. Obodo ọbụla chọwa iwe eji mmanụ ha ibere ha na-ekwu ọpụta Enugu ndị gboo ndị obodo ọzọ ya asị na ọnụnere ama na Enugwu-Agidi na-eri ọpụta jee arọ ndị izu ọbụla ọ na-eli Ikeji asị ahụ na ama na ọ na-eri arọ Ikeji. So na ndụmọdụ na-enye ndị obodo ọbụla bụ ji amali ibe dị na beba ebe eji eme obodo ọtọ ebe a na-akpali owu na-akpali amụ nwa ebe nwanne ọma nọ nwanne ya ndị mmadụ na-anataba bụ nwanne be a na-akọwa a na-ama. So obodo ọbụla ji amalụ ibe dị na bebe dozie ya omenala Igbo da na ya. Thank you very much. Thank you very much, sir. That's right. No, kedu ka obi dị gị na ọpụta this year? Kedu ndụmọdụ ị na-agwa ndị dịkwa ka gị n'obodo ndị ọzọ hapụgoro omenala ha? Ndụmọdụ na-anụ onye ọbụla onye Enugwu-Agidi bụ nwoke ahụ a na-amụ like ihe obodo ya na-eme ọchị eji isi enyi ọ dị anyị ya kwụsịrị n'anya anyị etu ọbụla ya esi wee na-eme na modernize ya na-eme ka Obi bụ Polina ebe anyị si bịa Eteke anyị si all the way from US Las Vegas wee bịa Belgium. Wow, all the way from Las Vegas. Wow. Kedu ịma unu nwa ndị jepụgolo ejepụ nke wee eziokwu mana ihe a na-eme na mba ndị ọzọ ka iwe iji na-esoro ijechego ofucha ihe ya na-eme wee ka na-akwado omenala Igbo kedu iwe ịmụtara iji na-akwado omenala? Maka ndị ọcha na-eme nke a na-akpọ ma Halloween carnivals mmadụ ejiri egwuregwu ndị ọzọkwa ya na-eme ejiri Halloween bụ egwuregwu ọdịnihu ya na-eme dịka Halloween yọtaka mgbe a ji eti mgbe ndị ọcha na-eti mmọnwụ yọtaka ụlọ ahụ mbọsị ahụ ebe ọ bụla kwụ stand still. So ndị be anyị si na onye lozo ebe mmiri bido mmabi ọlụ ere lote ebe ọ kwụsị. That's right. From your observation, do you feel that the packaging given to our own culture, is it satisfactory? Because Halloween on CNN, BBC, they spend a lot to give media package to what they do. You think the package so far is sufficient, or what can you advise? It's not spending a lot because of their level of civilization and exposure. So everything at their fingertips. So not even men or by social media, but everything on their fingertips. It's not like us. We are still in the third world country. But by the grace of God, gradually we are getting there. Hold up!
Inanyi gafuna ndeze wadi n'Enugwu-Agidi. Inanyi gafuna wana wabaluta diko okwesi. Oko mele. Okay, shemia. Aneme. Aina siunu nono. Oko mele. And there's a way.
In this story, Ozo Agamadidi Chief Dr. Okudile Okavo Okane, a high traditional chief doctor in Igbo land from Enugwu-Agidi, gives a rundown of what the ancient Enugwu-Agidi festival symbolizes. He also outlined the Igbo calendar of the ancient times with their associated festivals and cultural activities. Agriculture. He outlined the Igbo calendars with the associated festivals, cultural, agricultural, and economic activities. Ozo Agamadidi gives the breakdown of what Opoto, the grand finale of the Enugwu-Agidi festival, means. As a festival in Enugwu-Agidi in total, the Igbo culture and calendar have each month in the Igbo calendar has a major interpretation. It has economic, cultural, and agricultural symbolisms and activities. Some are marked with major festivals. Opoto Festival of Enugwu-Agidi Ancient Kingdom is the grand festival which is celebrated at the last month of a given Igbo ethnic calendar, thus the end of a complete year, so as to usher in a new season, a new year in the Igbo calendar. The deity responsible for this particular festival is called the Enugwu-Agidi, where all and sundry perform a periodic ritual in gratitude to the sovereign Lord for having kept everyone alive for a period of 1 year, and the successes attained under the year
on the successes attained within the year under review. This festival coincides with the English Gregorian calendar of the month of March. Thus, Opoto Festival comes up every month of March in every English year, which marks the end of the year in the Igbo ethnic ancient calendar. Thus, in Igbo calendar, the month of March is the end of the year. In Enugwu-Agidi, all traditional doctors come together to mark this end of the year festival and celebration as a way of expressing gratitude to sovereign God of our creation through a ceremony, usually that lasts within a week, with different activities. Eziokwu Bondo is an association championing this festival in Enugwu-Agidi. Anyị na-akpọ ọnwa nkwa. Ọnwa nke ịtọ bụ ọnwa obeludo mgbe eji ebu amanwụrụ. Ọnwa nke na-eso ebe ka anyị na-akpọ ọnwa na ọnwa ji ndụ. Ọnwa nke na-eso ebe ọnwa ise nke a na-akpọ ọnwa ibeju ọkụ na ọnwa agwụ. Ka anyị na-akpọ ọnwa ise. Ọnwa ibeju ọkụ na ọnwa agwụ mgbe eji eme ibeju ọkụ. Ibeju ọkụ gbasa ji ka na Igbora. Mgbe Enugwu-Agidi ji agbachi eme agwụba. Ọnwa nke isii ka anyị na-akpọ ọnwa otite nze mgbe eji arụ otite nze rụọ bute ji ọbụ rụọ ọnya. Gwa ndụ enu na ndụ ana na-aba na ji ọbụ. Ọnwa nke ịsaa ka anyị na-akpọ ọnwa nnekwu otite. Ọ bụ ụbọchị gboo eriwe otite erichie otite ahụ agbawazịa mgba. Ọnwa nke ọzọ na-esote ka anyị na-akpọ ọnwa asatọ ọdị ọnwa asatọ nke anyị ji eme ikenga ọnwa ikenga na be anyị. Ọnwa nke ọzọ ka a na-akpọ ọnwa tete mgbe eji eme ọnwa asatọ nke oriri ọnwa asatọ mee dị arọ Enugwu-Agidi bịa arọ ma ji arọ ịma na ọkọchị abataba. Ọnwa nke ọzọ na-eso ebe ọnwa nke anyị na-akpọ ọnwa iri ọnwa nkwụkwụ udu na ọnwa nkwụkwụ udu na ji ezi egwutegwo ji na na-erizi ji na-anwụrị anwụrị ọkpọ anya nkwụkwụ udu na ji ezi. Ọnwa nke iri na obu na-eso ka anyị na-akpọ ọnwa oriri eke na oriri ogologo ibita ejeme oriri eke na ibe adụ eme ọpụtọ siche ite na eke mechaa anwụrị kene ndụ enu na ndụ ana kene ezumezu na-aba na ji nke ọkọchị. Ọnwa nke enu nwe na-esote nke ikpeazụ anyị ọnwa iri na ịbụọ nke ikpeazụ bụ ọnwa ọpụtọ. Enugwu-Agidi ọbụla ya bịa egwuchegwo ji kechie kpuchie ọba ya kpuchie aja onye ọbụla edozichegwo bịa onye okwere wee jee na-eke mechie arọ ọnwa mmechi arọ ka ọnwa na-emi emeketa eluigwe eri tupu oyibo wee pụtara. Ọnya ka anyị ji wee mee ọnwa ọpụtọ anwa na-akpọ bụ ọnwa oriri na ọṅụṅụ pụtara ọpụtọ ya pọtọ ibe mmadụ anya na-anọ rie ive izu o nwere agụ anya eje ka o si gụọ isi meji na-asụ ji nni na-esi igbugbu were abụrụ na-eri na-agba abacha ncha ịmana mgbe ahụ na rice ya ka adụchara n'ụdị esi osikapa dụ mana ọ ka abụchara n'ụdị esi kịta ihe agbata abacha ncha ewee too ofe egusi a na-akpọ ofe mkpụrụ ibe ibe ofe egusi a na-etere nketa bụta imitation bụtụ ọkpazụ ọnya na ọkpazụ ya lee ka a na-eme mgbe egusi atụpụ mmiri ekenye mechie nya pụgawa eke taa bụ nkwọ anwụ bọsị ka a na-eri ede oye eri agburu na ji bọsị agwa taa abacha ncha bọsị nkwọ erie sụchacha ndị ji dị mma dozigbuchi anya bụ ofe mmata enye ofe egusi ọ ka esi eme ọpụtọ ka a na-akpọ ọnwa mmechi arọ ịma na arọ nke na Enugwu-Agidi emechi enye. Ọnwa ọzọ ya atụtụ na ọ bụrụ ọnwa mbụkọkwa ọnwa atụ ụkpara maka agụride guruo ebidokwe n'isi. Ọnwa ụtụ kpara gboo ahụ ọbụ mgbe nwaanyị niile a nụrụ ọbụ ji anabe dibe emerụde na agbamakwụkwọ adụchaburu tupu ti oyibo wee bịa jee weta ya n'ụdị osido a na-anụ nwaanyị ahụ a na-edobi a na-anụ a na-edobi. Ọnwa ụtụ kpara o nwere ibe a na-emekwa na ogbu eke na-egbu ewu na-agba abacha nwaanyị okorobịa dimkpa arụ ya maburu nwunye mmadụ n'ugwu maburu onye ọzọ amaburu di a na-achị enyo jide enyo na-eme ele na eke ụdị mba maburu ya na-aga ka ọ dụrụ alọ na-agba oke okirikiri ejechi enyo etituo ndụ nwe nwaanyị a ya aga na-agba egbe asụcha egbe ntụ agba anya dị na eke ka unu mmadụ a na-akpọ ọnwa ụtụ ụkpara ọnwa mbido arọ a na-enwekwa ọnwa nke a kpọrọ ọnwa nkwa anyị bara n'udo nye oriri amanwụrụ mgbe eji eme amanwụrụ ịma na enwe aba na taịtụlụ mbụ onye mụta nwa nwoke ngwu ego gbarịa nkwa agbanwe
Okay, it's me. Again, the day you're now put on the machine of Maria. Thank you very much. And if bad way to bed, you have to go to a machine of our own living by the good of Buke. Can I get? I can go in that. Ara, and Opoto this year now, town machine. And Dana Twanya, Enugwu-Agidi, Mandis Obodos after. Eventually, Mamma, all new men are men and Enugwu-Agidi. Cadulo, no web joke was here. No, don't need I know British initiative. When I man, I will talk. I think I will miss a call. Although I'm waiting, maybe I'm not. No, you could go. You were in Enugwu-Agidi. I was saying Enugwu-Agidi, I didn't. And there is a Chukuna Chuku devil, the guy. When I know who I am been about on the Bain so when on our in our poor as I was one you had Arab even and never do a bitaka, maybe you was. Can even we keep going dish in Opoto Ara and Kegalaga. And Kegalaga, and I got go, we don't go and I go. And share I said, and Caro and Caro Toyaka. Oyakanando, Lukalaka, Kanego Kalaka. Udo no Kalaka, Mamiwa Kalaka, even Mana Bawanya, and then make we on a bassa. A choroka, a chorok even do one, I shall call a Gadiruka when or Sherry or Joeti. On young Uncaro, Yatokan Caro Galaga, Macano Madi, waitable. By we may be the Lumbango or Goka no Menana. I want to know how to do it. I mentioned I'm watching a case, so much apples in a case, one job and look. I was in an outlook and waiting money in the I want the Vapana. And you wouldn't buy, look at it like I am 1999 to 2000. I look at the guy, see me well, look at Lumba. I said, oh, Babalo. When do Laka, two on Eva do it. Massin even, I did it. Joe Bobodo. Luton Imani jele buive orana ekiri aliputa na eke nu obio ana ekuna an ibe mekekwani kama ni ibe no boy ana na buzo chipu na bambu ani olubosi eke ani tie jele awa eko potaro awu ibe do njo ai tie nya umu azu onwe do ekwe nji do umu azu lululu kolo eke Woman, Ondule, Bana way, and I got one I should separate in Aka, one no, what I put I know to go, on your Gatonaya, on your Gatonaya. I want to do. I will give us a mail, cannot say a bamboo. I know the Nagwe very well. No, go on for the zero. You know who. One will, yeah, I only remember, if one only remember and remember your manner. You go to that, one day work out. Oh, well, cotton do, but don't you see me? You don't want men and I'm married. Now, my dear brother, do you mean? Papa, I bet there are any Yelanya, Kolo, but some pop at all, but I built a drake, Mumma, Mum, one you can moon worker. Over money, not so you can make it. Or now buy you, now buy you, now buy you. Route 2002, I took Jen and Kai because of only over the ICBO. Luther, Shaka, Kebo, I name it. And they make it on Abatazi 2003 to 2005. What did you I know a waiter? When you want to put that there to if you can't do the land, I'm money you. And you know, you tell you know what the you tell and you made the move to age. You don't want me to one book of my chapulate, my boy, better my boy, I'm cabinet in Cape, you don't where you can go on Monday. I think you can wouldn't but women in Maria. I'll go to women. Okay, no, believe it in when they gave you make it to the new way. Total, one don't care for my do really. We do know what I do. Some I really know. I make it do not know our curve. I wouldn't money who here. Well, I'm not a Navano. Or look away, meditation. On your way, can move and I make it.